Hey, we bado kwa mwanzo. Biko na say na nke na-ewu kịta bụ na after na mekworo ndị kwe na ndị ekwo na mekwo na mekwo akpụ obi wee le ya fụwa akpụ obi. Bulu dada na efe isi kpaka na mekworo na ọ bụrụ eziokwu n'ihe mee na abụrụ eziokwu. Asị na aka ji ofo na Okija akwụọ na 400,000 out of 700,000 olileli. Na mmadụ bịa ka ibi iyi ego. Instead of ibizi ego na nri ya na leta ikwe na nke gị still kwechile na aba mba na nwa ihe na-emen. Ebe isi na inwe ihe na-emen, ịka ichele ka aka metụ gị. Ịka iche ka aka metụ gị. Ebe a nọ na mma na-ekwusi eke na oshimiri adịghị onye na-afụ okwu ya. I continue na-eje na nke dibịa. Unu nwere ọka na ndị kịta bụ ndụ ihe dị ego unu ka ha na-anala. Ndị mgbe ochie bụ ndụ mmadụ ka ha na-anala, ha na-ala gị nke ha atọ ọpụọ na nke ha. Kata nwa ha chọpụta na ha anwụwago in the next 2 years, ha atọ ọgbọle nke gị fọrọ afọ, tọpụọ na nke ha, ma nọọsụ ala gị 5 na nke ha na nke gị. Mgbe ahụ ịchọwa ihe na-eme gị. Ndị kịta bụ ego ka ha na-anala unu ka na-eti mkpu. Ọ bụla odumejọ sị gị gịnị? Go again. Go again. Ohe odumejọ. So akịlara tugo mbụ eze dibịa nọ n'Okija. Abalị na-abụ ma abalị na-atọ ma ịnọ gara aga na okwu ya bịara izụwa na social media. A wee na-ekwu na mmadụ ji ekwu obi iyi ego na ebe ọ na-eme ọtụmọkpọ nke ya. One thing led to another. Egwugide onye bịa ịbịa chụ mgbada, gwugide onye nwagọzie mgbada, gwugide ya kọpị ya 700 nwoke wee tibe. Egbu emu mgboro egbu emu. Tigide mkpu ụwa wee n'onu ya via gọvanọ eziokwu the people's governor. Ewezupenya bụ okwu sogide ya kịta. As of yesterday akụ na-arata ugo na aba n'onwe ihe na-eme si je ejikwa ese go and verify ojikwa wee men na ojikwa ọ bụghị ya ka na-ata ntị ya ata gịnị so mgbe ọfụzi n'okwu agabago n'okwu gagide na evidence choke nke abụghị you don't need to explain taya evidence dị na you go see evidence taya na evidence choke emegide ụtụtụ a kachi efo obulu ụzọ kwe 400,000 ịmana na ọkwe 400,000 na enwego ọkajibego mmadụ nkụ o mezekwa mkpọtụ ebe esi n'ili ho the money. Why paying 400,000? Ebe mana ihe ị na-eme dị mma, ị ka ichele ka aka kpatụ gị. Ka aka nweta gị obele ebe unu ada anụ ihe. Mana udo dị, ọkwa efu ego ọ ya akwụkpụ ya. Kwụọ ma ọ ya akwụkpụ ya, kwụọ ma ego kọọlụ eme. Agwakọrịla ya ebe a maka na ụgwọ ka abịa gbu ya. Ma ego ejikpu ya na fon ejigbu ya nya bụ ụgwọ ahụ. Ma ego data waste ya na-eme vidiyo wee na-akụtụrụ ụwa niile. Ọ ya akwụkpụ ya, kwụọ ya Okija 300 okwu extra 50,000 in ya for expenses and for stress dị n'ime ya. Ọkwa mam ọ ya akwụm ya. As of yesterday na m afọ video gị ebe ị na-aba mba. Ị na-aba mba ịmakwa onye anyị bụ na ọ bụrụ ya ka eji eme ụdị ihe a go and ask na onye nwa icheze ka chifu ịka ichekwa ọwụwa anyanwụ pụta. Anyanwụ agwabe akwụkwọ ekwabaghị 2-3 times ise ndị ya na 400,000. Biko nenenu video anonga video we see from Violence chapter 1 BMJ Park to Woto Avenue. Ebe anyị na head zikita from Violence to Woto Avenue. Nenenu video anonga mu Igbo. Yes. Ndị ọma eji eme ọna ekeleba m unu nke echi ya zelu yes. Ife amara mee bụ gịnị? Ife amara mee ọnụ kwubere wee kute ntị anya tigidere mmadụ laa n'iyi. Good morning if now is your morning. Good afternoon if now is your afternoon. Good evening if now is your evening. This my live video na aga straight to ya na akpọ akwụnara tugo na Okija. Emepe na gị ike now. Agbara m olu na agwara m ka ha rabụ ndị niile gbara J Park mgba in one way or the other. My Monday hammer is coming to you. And the God's vengeance is coming. No guarding, and that time is here. How on earth
But I want to go. I made a live video yesterday. Make the call to. I want you guys to share this live video because next more better with enough facts, enough evidence, enough. It is a condemn money in the name of Nina Megani. Nena Tonaros in a me Omenala in the world. There is a case deep before now, do not table now. This case, a young boy in a business, making a business that will wake a leg. Or wherefore being a mad vati. Ni who wabo, Nena buying them madam baby. Nanagamonte. This boy will be a Kobe Waram Bibi in Warose. I could not do it where, according to the news, it where see an ye ego. Ego like the boy needed. The boy was not 7 million quarter and baby. It was said be an aga to Narose, Naga menka, Mewan Gozo, Naga would the edge a room more, Naga would engage a room money. The boy jog a gun. It will go 700,000. Now, I could not go. What prompts you not to minus 700,000? Nego 7 million. But I want to be beginning was 6.3 million. It was said there was 700,000. This boy were nayad. Where they because he gonna go send you could Ndi Igbo. Where they go back be 7 million. Or you about here we make business. According to you, then I bind them and baby with interest or Naroson I bind them and baby. This boy we go 700,000. Where ye ne Jessica I would to go yes ye was here in baby. I would to go where thank you. Really very much. What you think? Threaten about the guy, not at all. Say because I forgot about to say one them money. Mumma boni cordero. O me can't know. As one of one of Omadike. Ki him ekucha or the free. Na Facebook ma pewag do nazo because I'm a new name hogo. Parastamol who name he single Novagin adi who name. Only when I go to Jesus Kwaga. We need to run over because I'm not good at Okun and Chara by Nakama go. Akama go story. Aquana Gerigum, Manaduta never Siputo what I bought. More about you, Ombadike, Ikebudo. Never Siputo what about Chim Nefe, the very strong. Chin Nefe Morania, Napatan Debu for him. I want to go. If we end up with this boy, 700,000. This boy has said, okay, we'll take 700,000. He is we're doing what is Menka. But by the end, the one is near by him. I want to go. You did not lend this boy the money. He really thank you. Really very much. That's in your first note. Neighbor. When Governor Isiagu intervene, because I want to move now. Nande power. They don't get single power. No single power. They don't get single power. Hana to police yegu carrier arobuna go hana efe. Hanweru ujo carrier arobuna go hana efe. If we hana to police yegu, if we hana offense na aboso, and I just say nature na nna nwere go disappear. Mananda ga na promo ogu disappear. Na eme promo ogu egbe, mana afu eji egbe, ha waja which means no ogu ha nwere. O we look at Governor Isiagu be intervene. Also we gba What's here? To Governor Isiagu, see where pursue this man. Pursue could to go to the platform because Governor Isiagu with a platform, how will it? Legally with the police and the lawyers. A so in a court, so legally. Or where you go with the case of Aguna Tugo, well to a platform, and where bombard the Aguna Tugo with the call my police, my lawyer. Aguna Tugo put it here. Now go on with them over order. Where were they speedy? We're 400,000 now. Neighbor. Where they speedy? We're 400,000. To the boy, I got the boy, Stephen Chika, Ikeguoha. Neighbor. Then I of ma 400,000. A man they credit 400,000. This one here now. Oh, where is the where we 400,000 to the boy? Where I see the boy say I be go for 300,000. Or where Brenda Diego on a bit. Oh my goodness, when I go this boy,
na-egoro nwa rod eji arụ ụlọ. Were ego this boy because no dike. Thank God na this boy gbatara ọsọ wee gbakwuru onye a na-akpọ gọvanọ eziokwu. Thank God na this boy gbagidere ọsọ megide gbakwutere onye a na-akpọ gọvanọ eziokwu. Gọvanọ eziokwu wee tinye na platform a wee gbaa ụgwọ ga-esa gbaa ụgwọ legally. Dibia napụ mmadụ 700,000. Kita ọ bụ na dibia akwụnara jugo na ọ dịghị guilty. Why is he ji kwụbasị the boy 400,000 ka ọ fọ 300? Never credited can the date. Now forever. You query 400,000. Look here, screenshots. If right now. The balance of the guy, though I won't show you the balance. And halfway. Oh yeah, that's him talking about Mr. Igbo. On every video post, because every video he may skip. On every video post about Mr. Igbo health. You know, see him this morning, cause no, Kichon no here could give the relevance to my post. You know, see when I posted Mr. Igbo with a account number, or that's him talking about Mr. Igbo. For on yawa, cause no, he could no, how am I Igbo? Henry the diamond. If Nande went paracetamol, but a zie, maybe the money kuka, abumonyo koku. But they talk too much. You talk too much. You talk too much. You talk too much. And then we have fansick. Not what I can real job. Onto the Nabari and Bibi. Onto Nena Bari and Bibi. Nena with the 700,000. Care with that where was your Macam be one is an air by ya. No, thank you. No, very much. I for home. Do my for yum. I for hair light. I for him. So. Office and go severally, so make have an office and buy a complaint. I say okay, no with that proofs. So I got with that proof. I told you we interrogated him, cameraman or Bob who put the board there. So Obono Jawoje Bob was there. Ogara Ibiego. According to Yama, I'll say Apunara to was not Ibiego. So the man aga go away with 7 million according to him. What a strength in his business. Then, according to the story, Apunara Tugo told him that each 1 million, all are 400,000. So, the man away with it. So, I see another put the 700,000 first. I'm like, they go more. So, the man gave 200,000 the first day. Second time, he paid 500. Although he spent more than 700,000 from the evidences. But I had to consider my transport and other logistics. So at the end, the money was not given to him. So after a long time, on Azazia Kunara to go the money, there was no way. So he informed both the 7 million 1 year, my 700,000 wasn't getting there. No, he didn't get anyone. Okay. So, Ojesia any complain now. After everything, one of my group, my team, we submitted the case to one of our WhatsApp team. So, they scrutinized it. They say, here gave me the number one phone to go. Na phone, na phone, all that try to watch or something. So, we should just strike straight. So, we made moves to establish the matter before the police. So, on or before then, we cannot just start paying money for arrests. We decided to confront him first. So this led to the pressure. All of a sudden he threatened Governor Isiagu. So I reported back to my team, although I responded to him massively. So at the end,
Apunara Tugo yesterday, after he saw that strength cannot stop us from what we are doing, he now decided to pay the sum of 400,000 naira. So 400,000 naira has been paid to the victim as at yesterday night. Out of 700,000. Yes. Then currently our legal team has advised us that Ebo could go 400 already. We can still recover 300. That is if we want. Mana opro sitting advice. Now I have for Apura to go with the balance of 300 so that it will be less to the person that they have already. Yes. Can But get even now. Una ga agba the ogwo remaining 300 because left. Huh? Hello? Tomorrow, then left for me, I'm asking I want to go the money. What was the last penny? You know, all because for the sake of benefit of doubt, that's why I told my lawyers that for me, if a complainant is not already a complaint, we should just follow the complainant. But I think we are still discussing with the complainant. Network is very, very bad. Okay, no problem. No problem. Yeah, no problem. The network is very bad. I'll go to halfway. Or your name, Omenala. I break in the network. Number one, is it? Just I heard that thing from there, and I was so surprised and calm. The third I draw clear. If I ever put out to go to Ayobiko, about a dibia. And I got somebody who would have general enu. Would an arona now moto. Eh? Oh, man, I one years in a meme. He may he may put a mepo. Oh, woman was able on Facebook no, but I call one of them mother the true meaning of Omenala. Woman was able to call one call Igbo. In my hair because in my hair. Take it where my every dread. But mete isi ga go jaga utu. Go jaga siga. Take it where my kedu ka ị ga-esi ama omenala Igbo ebe ị ga-abụ gbapụ ntị na-eme guy ya ama omenala Igbo ebe ị na-akwụgharị sọsọ iburu ogirisi busasi ya ọbara mee ọ dị scary na-akụ ekpo ọfọ nwa 33 years pụta ọ na-ebugharị ọfọ na ọ bụ ọfọ akaji ọfọ echeta na ndị mgbe ochie na aka na-eji ọfọ na-agba okenye aba na family no okenye na-eji ọfọ echeta na every day echeta no okenye na family digo 90 years 95 100 80 no ha nwa onye okenye ruru asị na ọfọ ruru kedu ụdị omenala a na-emede ihe a onye na-ajụ ọgwụ omenala nke nna ya so wee emedi ka ọzọ abana my village obura made kasịa nka achọghị ịdị ikere eburu ikere isi ikere buba bụ onye a na onye a bụ okenye buru okenye buba family onye a na onye a bụ the oldest man na the village of the kindred ewere ọfọ megini bunye ọfọ n'aka ọfọ signifies head ọfọ Igbo signifies head na onye a bụ head na onye a bụ isi onye ma bụ ọfọ na bụ ikenye kita ụmụazị 3 years ara egberesi ọfọ n'aka ana
na-akụzi nkụzi omenala Igbo nwe ya rụtụ aka that side. Nwata 3 years na nwa 18 years 25 years ara eberesi ọfọ ha ncha bụ ọfọ Igbo ara emetọsị omenala Igbo. Why na ndị ụka amara akọ n'ọnụ? Why na ndị ụka amara arịgo uru ego na-arịtu? Na ede kwụna na tugo ka 3 years isi n'oge Igbo ọfọ village. Ime na-arụ ka ọ bụ. Unless na ọfọ Igbo abụzụkọ fake ọfọ. Unless not because ọ na-abụ onye chee ịza aka ji ọfọ o jee n'ime ọhịa o jee gbute isi ogris gbuchasị ya nye ndị kapịnta ha akpụchasị ya eme ya obu ibu were si ọbara ọkọ gbuo na-egbu ya tụrụrasị ya n'aja were nzu na unyi tisie unyi mechaa egbusie ugbene ọkọ ọ dịcha skeri eburizie ntụ asa ọfọ unu agbakwa ebe ọfọ ọfọ na-adị ka aka ọfọ na-epe mpe afụbeghị m ọfọ Igbo ka ọ ha ntụntụ ihe a bụ poison ka uru pụta nsị n'ọfọ. Afụbeghị m ọfọ Igbo olesi jezi jepụta mgbọrọgwụ ọfọ ma ọ bụta ukwu ọfọ bewasịa mana ọ bụ na ezigbote ọfọ na-adịkwa na-etu a bikonu ndebe anyị na-eke ọfọ na ha ọfọ anaghị eru ka fon ọ na-epe mpe mmọnwụ be anyị na-akpọ mmọnwụ eji ọnụ na-apụta nwere ọfọ ọ na-eji ọ na-epe mpe like this. Ọfọ Igbo na-epe mpe like this. Afụkwa m ebe ọfọ Igbo na-aha ga isi mmadụ. I never see where ọfọ Igbo na-aha like this bụ ntịntị ihe. Eje gbute ogirisi emesie like this busasi ya ọbara busasi ya ihe na mee tụrụ ya sị ya na aja ọrucha unyi mee busi ọbara dị ndụ ma nke nwụrụ anwụ na nke kpọrọ nkụ mechaa ọ dị skeri hapụ ya nwa acha ọkpọ nkụ iburuzie ntụ itiere na gbazi ọfọ ụmụazị a na-achịgharịsị ọfọ n'aka ka ezi ndị na-akụzi omenala Igbo ka ndị na-akụzi the original omenala Igbo ka unu achamaghị eme omenala. Ana m emesi omenala ike mana omenala na-eme bụ omenala dị real ka ndị na-ekwuzi maka omenala tradition Igbo. Nwa 33 years bụ akwụnara atụ ugo si Thailand wee bata ọ na-achịgharịsị ọfọ obodo si n'onye bụ agaji ọfọ. Ọ na-achịgharị ọfọ obodo si n'onye nwebe agaji ọfọ. Emana ọnwa go m physical nwa spiritual nweteghị m aka mee mmụọ njipụta ụwa ka akwụnara atụ ugo o jego were maka mụ achịrị ehi 5 gaa na mmiri wuo ka nwụọ ekweghị m anwụ erigo m anwụ ekweghị m anwụ o je gbuoro arọbụrụ agụ ka nwụọ ekweghị m anwụ arọbụrụ agụ gbe na onye ị na-asị ya nwụọ na aka dị ọcha na ọ na-agwa gị eziokwu